I wonder when I get to na go because because na nke bụ New School High Life. New School High Life a dize ka ọgụnwa bụ onye na-eti maka na ana m anụ High Life na ebe niile maka na nke New School a ọ dị iche. Nwere ike ịgụnyegoro anyị egwu ga egwu New School High Life ga ka anyị kene. Kedu elu ọma ga gụnyegoro anyị New School High Life ga ka anyị. Kedu nke ị chọrọ ịnụ? Nke New School High Life agụnyegoro ma am na ha dị ọtụtụ. Gụnyere anyị ọ bụrụ nke Bless Me ma ọ bụ nke Janet ma ọ bụ nke ọbụla New School High Life agụnyegoro anyị ka anyị nụ. Ọcha. I don't try to dey cry for you. You. I don't try to dey beg you. Popcorn every day. Gary and groundnut to men dey manage. Biscuit and mineral men dey package. God I beg you. Gozienu mo, Chineke mo. With you I go make am today. Gozienu mo, Papa mo. With you my life on butter. Bless me well. I just was saying Kenjili, I say, Auntie Janet, you catch my attention, Janet. Auntie Janet, you catch my attention, Janet. If you Janet, Ijebe Mary Betty, Janet. If you Janet, you never suffocate you. Ore mi, ore, nwa pakwa edemede. Watago. Fancy papaya. Onye edemede. Na edemede bụ edemede na. Kisi na nwa pakwa edemede. Kisi na ibu onye edemede. Ọ kwa edemede nke edemede. Kisi nwa bụ onye edemede. Na fancy papaya bụ onye edemede dịka edemede na. Edemede ga-eji malụ ma ịghọta ichie ndị edemede otu ebugo ichie egwuregwu ndị edemede. Ichie ndị edemede. Ikwozini ka na ibu onye edemede ebe ọla pụtazi etu gị ichie onye edemede ka mara na edemede nwekwa ike ịbụ ihe ọbụla. Edemede bụ usoro efesi aga ọfụma. Ka isi wedewe aka na-ekwu edemede ama as in ime things ọ dị ọfụma. Ọ dị ọfụma uche ndị ọ dị ọfụma. Onye edemede. Ichie edemede. Ọ dị m Igbo ndị mana ege ntị nke a New School High Life ego kịta ọ tọrọ m iji wee were olu ọma gị wee gụchenere anyị obere egwu a dị ụtọ. Ọzọ dị ka ibe ya wee egwu ndị ị na-agụ kịta ha enwego ihe onyonyo. Enwegokwanụ m ihe onyonyo anọ. Ya nke Janet ego kịta na onwego ihe onyonyo. Onwego ihe onyonyo m na Flavor me. Ọ bụ ka obere nya gị na pụtara nke emego gị na Flavor emego ọkwa ndị otu ọlụ si adị na my wetago. Nwoke apụtago n'iru ọrụ na gbogbo anya na-eme ihe adọghịgo iru efi ọrụ sara ọkụ. So mụ na Flavor emego egwu mekwa n'ife onyonyo mụ na Patoranking ya bụ abụọ nke akpọ Tony Tomato anọ ya na Janet ise ọ bụrụ one ọ bụrụ anọ ka m na-ebido nwee ihe onyonyo m bụ ụzọ mee anyị ji fon anyị ji obere a ga-agụnye ya ije ebe anyị fụ m so ise ka ọ bụ enwego m ihe onyonyo ise ịghọtago iche ije jụọ ese akwa na ikuku ihe afọ ya ọ dị mma dịka ihe onyonyo ndị nke nwegasị kịta na ama m na ha nọ ebe niile ahụkwa na ihe ọ bụla ị na-ekirisi Mbido TV ga na-afụ ya o nwere ihe dịka ihe na ndị na-etewa na nke a jide n'ime ọfụma ihe nke a na-akpọ awọdụ inwetego kamgbe ibido tibe egwu. Enwetego m awọdụ. Ọ bụ ka obere ihe. Enwego m awọdụ anọ na mgbada saa fans na-ejide isoro ife a na-eme n'ọdụ keke egwu. Agazie enwego m awọdụ and mụ a site na ike nke Chukwu anyị ka na-ebido ama m na anyị ga-eji akpa wee kpokọrọ awọdụ. Gwogwo taa ka ọ ya dị. Chineke awagolo anyị ụzọ ọ sị anyị gaba unu ga-enyere aka wee na-akwadokwa ife anyị na-aga ọfụma. Ịma na ọtụtụ ndị mmadụ na-asị fans ọ dịka ọ bụ n'ala Igbo ka a mara na a na-anụ olu ya n'ala Igbo naanị ịkụ nsị afụ kịta ọ na-apụta n'ụdị ọzọ ọ bụ sọsọ n'ala Igbo ka ọ nọ anyị nwere ebe ị na-aga ka anyị jee obere ezumike ọ bụ na ya na-achịta unu amara ebe ọzọ fans nọ anyị na-abịa.